onye bụ nze na Igbo bụ onye na-nze and obodo ọ na-enwere nze rie nne ọwekwa ibe a na-eletọkọta asị na nze maka onye a na-echi nze ya ebulu oche nọrọ ana na mbalabie awee ka agha mma niile aka gị mma niile mmehesi niile gị drop on ana covenant direct covenant with you and aja ani onye bụ onye nze to over how many of them chili nze ka akara mma niile that's why they can still do a lot of nonsense no one na edosnata ana Igbo ma na ya esi ego frazu again we have to go back just like na na-akwa ozu na many families achọpụtago na ịkwasị ozu mechie pati niile na-eme onye abụọ na ịkwọrọ onye a na traditional way emesịa na family ya wo ma jide unu ọ na-eme ka ọ na-eme ọ na-eme steady so ka ndị mmadụ amazighọta na o nwere onye anyị bụ o nwere ndị anyị bụ you cannot change who we are as a people. The biggest market we have is not actually Africans in Africa. The biggest market we have are Africans in diaspora. That YouTube is thriving today is because of Africans in diaspora. Are you not shocked that eventually Netflix say they are no longer interested in Nigeria? Why? The Africans in diaspora, they say that the Nollywood they have in Netflix is not the Nollywood they know. Because you cannot be telling African story and then you are telling the African story to be like a Western film. It does not make sense. When the University, they go film science, or blue course go, then you bring a camera, or mother case a camera on. So the rating they need, they are not teaching them that. They need an improvement in the school curriculum. I'm not just saying it here. It's something we have said. When you bring all these lecturers, bring all these HODs or film departments, for them to see then we need to have an improvement in the curriculum. And then forget that Nollywood is the only product from Nigeria that is being exported as finished product. Nothing else. There is nothing else we are exporting from this country as finished product. Aka ekwuo maka Igbo na omenala Igbo because afọ m na Igbo onye ife Igbo na-amasịrị nne and then enwekwu interview anyị melụ the Reverend Father afọ your remark there the Reverend Father na-ekwu maka ịkpụ alụ yes and everything. Kedu your disagreement with such remark from him? Even the who ka anyị gara ịdị na-aga takọ just like that remark I mmeke ịkpụ alụ bụ something bụ even ndị Igbo na-eme and egwe pattern eji akpụ dị alụ nyego ịbazi asị gị anyị na-eji ụzọ ụka wee jekotuo Jizọs n'elu obe wee were kpụọ alụ abụrụ ihe abụ Jọs ka a na-aghọrị mmadụ asịkara na nwere ka ọ mana ịgatọkọ ife ịgatọ ife niile a na-eme it does not just make sense. Onye na-aka ụka fesi ya ụka azụ Jizọs ndị wayo ndị na-esogharị ya si ya na ndị otu ya ya nwee ike ịkwụ tas maọbụ akwụna tas Jizọs wasịa kedu ego eji akwụna tas ma weta ego egosi ọsịa kedu onye ese na ego ọsịa na onye ese na ego no Siza ka ese na ego ọsịa wuli nke Chukwu nye Chukwu wuli nke Siza nye Siza. It simply tells you na enwere authority bụ Siza na Siza nwere authority mana nsogbu enwezi today na people believe na nwere iwe bụ Siza. That Siza nwere iwe represent it represents a system that is there. Wuli nke that system nye that system wuli nke Chukwu nye Chukwu Chukwu asịra gị mebie everything. So onye na-aka ụka dị mma just like ọdịnala dịkwu mma onye ụka kwara aka na-akasi ya ike onye ọbụla nakwa eme ya na-emesi ike maka na ovu Chukwu a ka a na-ekpele mana mbọsị ọwụ na ebido gatọkọba iwe niile ọ na mmadụ asị gị ọwụ na ịchọrọ ịdị ọkụ na ịchọọ ịdị ọkụ ịdị ọkụ ịchọọ iju oyi ịma nọ in between. So enwere ibe na-aza na fada ya asị na ya na-eji ụzọ ụka wele akpụ alụ onwere just like na a na-akwa ozu na many families achọpụtago na ịkwasị ozu mechie pati niile na-eme na iji egbuo 1 million cows gbọọ the whole canopy onye abụọ na ịkwọrọ onye a na traditional way emesịa na family ya wo ma jide unu ọ na-eme ka ọ na-eme ọ na-eme steady so ka ndị mmadụ amazighọta na o nwere onye anyị bụ o nwere ndị anyị bụ you cannot change who we are as a people and not because na ụdị nkụzi fada na-akụzi na-eme ka people ada aghọta ụdị nkụzi a bụ we try not to allow that thing to fly. I want a mother here one day no megalo. Imalu ya akpụ dị alụ. Just like the one guy dị n'ime kịta. Ndị mmadụ na-egbu mmadụ ma ndị ya jeba court. Ile nwere isi gị na mmadụ ya ma sị ka treat ya fọkọpụ onye ahụ ka egbu onye. I forget ya na omenala ndị Igbo anyị maalụ na onye ọbụla gburu mmadụ egbugo ọchụ. And onye ahụ the highest crime mmadụ ya commit iwe ike isi gị aka igbuo mmadụ. O nwere iwe ya eme mana iwu na ọ ya abịa. Ọbịa na ụmụ ọ bịara n'ụmụ onye a yes ọ bịa n'ụmụ onye a ma iwu na onye a ya bịa nwere ede egbu mmadụ na nkịtị otu esi mezie ya nke ikpeazụ ọ bụrụ na mmadụ gburu mmadụ by mistake onye agba ọsọ ọchụ
negodi data ana ebe enile onye a ịma mgbe ọkpara data ana otile onye enile aghara inkaneti otile owe bịakwa ụwa egen agagbagide ava abịa confirm na onye eni ya abịagokwa ụwa ọnwụgo onye ọ nọrọ ụwa ọ mgbe a ọ ji wee nwee onye ọ nọrọ ụwa ka onye eni gburie by mistake yezi wee nwee right ishiete back to that land wee be wee mee omenala dị nkwa involve na ya before wee bi nwolu n'udo ife a wee ghara ime ya affect amara m na ebe na-ekwu mana all these things anasigo because of the kind of nkuzi fada na-akụzi ọ pụta ọsị gị na-ekpere kwe na-ekpere ibe ọ bụrụ na ikpe ihe n'ibe na-abụ ọ bụrụ otu a ibe na-abụrụ ekpere ọ bụrụ ibe na-abụrụ ekpere everything follows a pattern ọ bụ na-ekpere ikpe ekpere mana ikpere kwa na-asị na ọka ikpokọta na abụ gata onye otu oruwa iberive nọ na wọk ọ da wọk ọ bụrụ isi nọ na ọwọkụ imeche datị n'ime esi je gbagara afa si je gbaa afa n'elu ọsị gị na ahịara agba afa